n'ụbọna ga-aga ịmana be na gbanasigo n'ụzọ ije ụfọdụ kacha kweta nọ na-eme biko chukwata ma onye ọma niile eme mma o aga m abụ n'ezigbo onye ama asị m ifuko n'ife tinyere chukwu n'ọba aka ekpele ekpelụrụ chukwu ga-aza aza otego nwoke bidoro bibe n'iju anya o mana aga m abasa n'ụgbọ na-aga aga ịmana be na gbanasigo n'ụzọ ije ụfọdụ kacha kweta nọ na-eme biko chukwata ma onye ọma niile eme mma o ama m na aga m abụ n'ezigbo onye ama Nekene kwam na yo aki aka anya nelo walewe m anyị anya ajọ mmadụ chọrọ ịnalụ ma ife eto ofu ọnụ nna me ka ha be akwa ka posta bidoro na election ka mbụlụ onye ama olise bụ n'ụwa papa mmanụ ebumochi awa ngatọkili notibiri ngatọkilizi n'iri ayara ya ose me mmaka eto ose nwale m witizoro awalawa tue tofi akwa ọ bụrụ my portion tofi akwa nke nwechi chineke na nna na-akwa akwa bibe mụ na-eyi akwa ọka aka ka amụ ka anwụ nta nna gafete ka fa na-akụ aka motombolu motivation ogbe nna gbafe ka fa na-atụ aka gị ịchọrọ ife ọma kụba aka gị ị nwere ilu ọma kụba aka gị ọ bịala na njọ nala na mma Chineke anyị bụ akpọ aza ya bụrụ ma ọra m ahụ ya bụrụ na ọ bịa buwa gị aka nwanne chọwa Chineke maka na ihe ọbụla etinyere Chineke n'aka ọ naghị emebi ọ naghị ala n'iyi o wee bụrụ ya ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ bụ otu aka anyị si anabata ụnụ n'ihe omume anyị bụ Ije Di Na Nwunye nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri ihe omume ahụ anyị na-anọ na-eleba ya anya okwu gbasatara di na nwunye na mgbede Uchenna Clever ọnụ ọha na nwa Ada Clara nwoke ọcha anyị awụchala ịbịa mee ya ka o yi ife mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma Igbo ndị ọma na-ege ntị mgbede ọma na nọ naghị ka ekosi ada n'obu unu ejimaka nọ na-ada mma si m ya gazichara unu ndewo a bịara n'ụtụtụ na-akọ ọrụ gị na onwe na ka m si tinyekwa ego n'ego nke m kpọrọ akpọ maka igbe ọwọ mba chere onye nụrụ gị itile ego nke kwa ya dịka enwere ezigbo ego itili 5000 itile Clara ego wee ego ordinary Clara ego wee ego money na money uche biko ị na-ahị m afọ money na money biko ị na-ahị m afọ biko money na money biko ị kara ịjụ onwe gị so oti na-esi atụ m n'ọnụ o ziri ezi na nwoke na-ama mmiri na-achọ anwụ ịchọ ka ọ ga-esi azụtara gị igwe ịmaga mmiri achara anwụ n'igwe ego ole n'elu m ala ọwụ ụsụsọ m ọgụ iti m gị na-akọ ihe ị na-akọ gị na-akọ ka mgbapa gị o ka isi eme ihe anaghị amasị m na-etinyere m ego n'ego nke mkpụrụ akpọ ya bido tụwa m n'ọnụ nara ahụ ego gị achọghịzi m egbe igwe ahụ achọ m ị na-ekowe m obi n'elu igwe ka na-agbaba agba obi ahara m otu mgbe m gbaziri ka that is ama m ihe ga-awụ nwee ndidi you too dey rush things ihe asịkwa nwee ndidi ọkwa nwee ndidi igwe na-enweghị esi ọnwa agbụlugbu ị na-ahụ ya igwe ọwụ hapụwa azụ hụrụ ị na-akọ ihe ị na-akọ ịma na ihe siri ike ịmadụ plan nwere ebe ị nọ ị na-awụ onwe gị ị ga-azụtara m estate ịmadụ plan nwere ị ga-azụtara m estate I want to take it surprisingly Clara zụtara m mmanụ ụgbọala zụtara m fuel plan ọbụla niile ị na-enwe n'ụwa go and buy fuel for me gị na-akọ ihe ị na-akọ gotere m mmanụ ụgbọala ma haziere m nke fọrọ ka ị mara na awọọla m ọgaranya overnight ka m gbakwa gị allow me to take my time ya hụ na ị chọkwara ịgba igwe a allow me to take my time biko kwụsị ịdị na-atụ m n'ọnụ emerela m ọ dị ego ọ na-ahụ na nọ ka mmadụ ga-esi na-eme ihe ọma yi na onye ọ na-emeri ihe na-atụ ya n'ọnụ na-akparị ya ya dịwa ọ maka na Chineke ka m na-emere ya ọ bụghị mmadụ maka na nlewe gị nsogbu agwa gị bit by bit nsogbu agwa gị chewing gum nkịtị ị gaghị anata m n'aka take am out where ike gọrọ
Kodi gbamoro nze mama ọsọ ụnụ manụ ka anyị si eme ya ịhụkwara na mgbede a mụ na Clara nwoke ọcha ga-abịa nnọọ jikọta aka ka igorobe nyụra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zuzere nke ọma baba nkịtị na onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ nwoke na-ama mmiri na-acha aṅụ mana ọ naghị eku Clara nwoke ọcha n'anya odogbudi na nwoke ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpụ na-abịa ị hụrụ ihe omume nke mgbede taa inweta isiokwu anyị ji wee wụchaa ọ bụghị mmadụ ga-agba gị sị gị gbalie redio elu ma ha ara anyị nke fọrọ maka na isiokwu a dịka oke mkpa ọ dịka oke mkpa na anyị lebara ya anya ịma asị ọ na-abịa ihe karịa sị ma egene tụọ ya aka omenala ya bụrụ na di gị na-agba n'ezi ya bụrụ na di gị na-eji ụkwụ ebi ọkazi si ya conclose ya bụrụkwanụ na nwaanyị gị ị naghị ezuora ya you are not enough for her si nwaanyị gị come close ka anyị kapịa okwu ọnụ na mgbede a maka na ihe a karịala ọtụtụ ndị mmadụ otu a ka ha na-ebe my husband cheated on me he has started again he has started again my wife is cheating on me my wife is cheating on me you know ebe niile ọkwa mmadụ ka a na-ahụ dị n'abalị ihe a na-akụgharị n'Owerri n'abalị 10 lee ka dimkpa mmadụ na-epigharị 11 nke abalị lee dimkpa mmadụ na-epigharị ji nwaanyị o ọwụ ihe niile ka m ga-ekwu na redio ebe a ụmụ ogige nwa ha na-epigharị na-ebu ụmụ nwa left right and center he ka ogene what time exactly na-asị gị 10 nke abalị 11 nke abalị Clara nwoke ọcha ajụla m ịmama gara m ịmụ eju ọ dị egwu wee bịara ya n'ihi ya ịhụnanụ na o nwere okwu anyị kwesịrị ịkapị ọnụ maka na ihe karịa sị tụọ ya aka na mgbede a n'ihe omume anyị bụ ije di na nwunye anyị ga-achọ inweta ọsịsa na mgbede a gbasara ajụjụ a gezie ntị ịchọpụta na di gị maọbụ nwunye gị na-agba n'ezi kedu ihe ị ga-eme onwe ka isi bịa chọpụta ikekwe ihe ị na-anụ before rumor ị na-anụ rumor na di gị na-ebu ụmụ nwa n'ezi maọbụ ị na-anụ rumor na nwunye gị na-agba n'ezi na ị naghị ezuora nwunye gị na nwunye gị na-akpatụ gị n'ala na-achọ ụmụ okoro n'ezi ịchọpụta n'ezie na rumor ahụ eziokwu ka ọ bụ ikekwe onwe na ka isi jide di gị maọbụ nwaanyị gị n'aka prịkọtọm chelenu nke anyị gụpụtara n'ụtụtụ gateman uche gateman tụwara ụmụ nwaanyị atọ ime ụmụ akwụkwọ gateman uche ndị ka bidorola na skuulu ụlọ akwụkwọ ugbu a bido na Anambra nga ka o mere ọ bazie ka ha fa na Anambra nga ka o mere ịchọpụta na di gị maọbụ nwunye gị na-agba n'ezi kedu ihe ị ga-eme onwe ka isi chọpụta na di gị maọbụ nwunye gị na-agba n'ezi kedu ihe ị ga-eme ọ ga-amasị anyị ịnara ọkpụkpọ oku atọ naanị je nnọọ je ṅụrụtụ mmiri anyị lọghachie anyị emezie ka ị mara ihe ndị ị kwesịrị ime kpaa akara ekwentị maka ndị ga-enwe mmasị ịkpọbata na mgbede a 0911-2022 0911-2022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014. chetakwa na anyị nọ live na Facebook na mgbede a n'ihi ya gawa Facebook chọwa Eco FM 100.7 maọbụ gị dee naanị Eco FM kliki ịkpam kiriwe anyị ebe ahụ zibatakwara anyị ozi mgbede ọma odogwu na redio ya gazie mgbede ọma Clara ndewo ịgbalịala kpọghachie ige ntị ezigbote oyi m gbalịa kpọọ m n'ekwentị tata ịnụ obi mụ na gị nnọọ achọrọ m ịkpọ obi mụ na gị nnọọ ama akpọ gị emechara na program ma akpọ gị nsogbu adịghị gbalịa ịnụ na ajụjụ jụrụ uche anyị na-ejere ma ihe ga-eme enwere fim a na-abụ end of discussion ọ wụla end ihe ị na-akọwa bụ na ijide di gị ijide nwaanyị gị ọ wụọla end of discussion maka chere nwunye gị jidekwanụ gị nwunye m dị gaba ele onye nwe ụyọ
Discussion continue. Discussion will continue. Mike Ipo eba. Wahala. Mike Ipo eba. Can you imagine? Wait oh. Nwunye ya ojide nwunye ya end of discussion. Mana nwunye ya jide ya. Discussion will continue. No nye wulu. Ọ dị ego. Mgbede ọma. Hello. Mgbede ọma. Mgbede ọma. Mgbede ọma. Ndewo. Ndewo. Aha m bụ Osinachi Stanley Chidendụ. Osinachi ịchọpụta na nwaanyị ị ga-alụ ọkwa ịlụbeghị. Mana enwe ka isi lụọ nwaanyị chọpụta na nwaanyị ị ga-alụ na ọ na-agba n'ezi. Kedu ihe ị ga-eme ya? Ọmam. Okay, mgbe ị chetara gị ime. Mgbede ọma. Mgbede ọma. Ndewo. Ya gazie nwoke ọma enyi ọha. Adaklara ọnụ adọ onye ezekpọka. Mgbede ọma o. Ndị ọ ga-adịrị ma asị ya gasicha n'ọnụ. Gaziere gị nọ. Chigozie. Esi m awọ mma m olu isi akpọ. Chigozie ka ka anyị juke na-ege na mgbede a. Ịchọpụta na nwaanyị gị na-agba n'ezi, kedu ihe ị ga-eme ya? Emedi ihe mma m ga-eme ya laụdịkwa ijikwa ya dọtuo ya bara ya na ọ dịte mma maka na ọdịnolu udiligbo. Ọ dị egwu wee bara ya ike gwara ị mana ajụjụ adịka mkpa nwaanyị ọma. Ajụjụ adịka ajụjụ anyị ọ nwekwara ọsịsa rijuru afọ ọ chọrọ ọsịsa rijuru afọ. Ma o nwere ihe Mike E bịara na-akọwa ihe a bụ uchere obi ọtụtụ ụmụ nwoke. Ịma ọtụtụ ụmụ nwoke na-enwe this mindset, ha na-enwe this belief na o ziri ezi nwoke ịgba n'ezi mana o zighi ezi nwaanyị ime gịnị ịgba n'ezi maka na uche ha gwara ha na ejide ha nwaanyị ha ha chụọ nwaanyị ha mana nwaanyị ha jide ha ọkwa nwaanyị ha ga-ebe akwa asị uche o akwa ịhụ na ugbu a enwere ihe na-aghọta akwa ịhụ na ihe efefe ọgata ụmụ nwaanyị mere ị ga-ahụ ọtụtụ ụmụ nwoke ga-ejupụta asị gị na kedu ka nwoke ga-esi nọrọ ya na-eri so naanị ofe ọkọrọ o kwesịrị ọ nọrọ ya echenji tukwa ofe rie ofe egusi mana nke nwaanyị ga na-eri sọsọ ofe ọkọrọ gị ma bụ nwoke na-ege anyị ntị onye nyere gị laịsensị si gị jee gbawa n'ezi? Who gave you that license? Si na ị nwere the right na ị nwere the guts na ị nwere ihe niile ọ ga-ewe ije na-agba n'ezi mana nwunye gị eme na gịnị agbala nwunye gị ga-achịba okwu ụlọ nọ naanị gị wee onye ozi ọ dabara oziere ịdị na-agba n'ezi na-ebugharị ụmụ nwa anyhow nwaanyị gị jide gị ya ebewe emechakwa ya forgive oge marriage a continue mana ịnwa anwa anụ na ntị na o nwere ka nwaanyị gị si gbaa n'ezi end of discussion. Onye gwara gị? Who told you na o ziri ezi gị nwa bụ nwoke ịgba n'ezi? Ịma akpụela m nye ọtụtụ ugboro amụnwa na onwe m bụ nwoke ahụla m ebe ọtụtụ ụmụ nwoke na-ekwu okwu ihe ị ga-anụ abụrụ ọ naanị nwaanyị gị ka ị ga-alụ. Can you imagine? Ị ga-alụ nwaanyị ole? Ụchọ ihe ji tụ ilulu ahụ ndị Igbo ji tụ ilu asị ewu na-ata ji sowe nke na-ata ji ya ebido mee gịnị tama ji ọkwa na ha soro wụrụ ndị na-ele ha elewu ha na-akwado onwe ha gị dị proud na-ekwu ihe a ọ naanị nwaanyị m ka m ga-alụ nwoke kwesịrị ọ nọrọ ya ga-gbagharịa ọyị kedu ụdịrị ọyị na njin ọyịlị ka ọwụọ granọt ọyịlị ka ị na-agbagharị ihe a ọyịlị a ga-atagbu gị o ị hụrụ ọyịlị a ọ ga-adara anyị n'ahụ gị one day. Kedu ka ị ga-esi jide nwaanyị gị na-agba n'ezi dịkwuo proud na-ekwu na o ziri ezi gị nwe ime gịnị ịgba n'ezi? Aghọtaghị m. Mana udu ndị a sị na uche Igbo mụrụ m tụlilosi ogbu mma na-ekwe mma mee mma fee ya n'azụ. Udu ndị na-achụ nwunye ha si ha na ha gbara n'ezi anụ kepụkepụ agaghị achị ịma ka ajụ otu onye si mee ma ọ gịnị gị pịam ụra esochiela azụ akpanyena ya ibu si lawa mana ọ eze ihe ahụ eze na-agba n'ezi. Ịma asị ọ na-abụ ihe karịa sị tụọ ya aka asọkata eze arụrụ ala anya otu ụbọchị ekpuru nkata n'ihu gba ya okwu isiokwu a ka anyị ga-adọ vamụ na mgbede a maka na ọ karịala. He cheated on me. He's cheating on me. He's cheating. Uche ngọfede ewute wụ na He's cheating on me.
onye bucket a ka o ji biga akwa befta akwa ọ gị ma ga-akra yi river ọwọ mmanwa be akwa ọ na-adị mma gbajuo gị n'obi gị bechite ya nke nwoke ebido nke ya. Do you know that my wife is cheating on me? Me odogwu dịka m ezuru m o nwere onye na-amaghị m n'alaba ewe ka nwaanyị m ji agba n'ezi kedu ụdịrị satisfaction na-anaghị enye nwaanyị ama na ụgụrụ mana ọkọchị mana udu mmiri nwaanyị a ka obi na-agba n'ezi lee na onye ya na ya mege ihe nwoke a ya na ya mege ihe ọmụ na ya ha nwere mgbe ị ga-eji nwoke a tinyere m nke ọ na-adị ewutewo na onye nke nwoke onye ọ na-eji echiti on the wife nwunye ya na-aka ya mma 100 times. ịma okwu a dịka mkpa na anyị lebara ya anya na mgbede a maka na ihe karịa si tụọ ya ka asọkata eze arụrụ ala anya otu ụbọchị ekpuru nkata n'ihu gba ya okwu ịhụrụ na mgbede a mụ na Clara ekpurula nkata anya ole gakwani face redio afọ ga ofu na mgbede a gbanyụọ nọrọ ebe ahụ agagharịkwala agagharị ya bụrụ ma anyị lọghachie anyị emezie ka ị mara ihe ndị ị kwesịrị ime mgbe ị bịara chọpụta na di gị maọbụ nwunye gị na-agba n'ezi nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Everything I did for him, ihe niile m mere ya, enyere m ya obi m. Ama m ihe m tinyere na marriage ya to move on, ka marriage ya walk ọ. Di m aga n'ihu na-ebu ụmụ nwa n'ezi. Ị bụ nwaanyị hụtara onwe gị n'ọnọdụ dị otu a. Ndị Anambra si solution isi ya. Bukata redio gị nso gbalie ya elu ma ha ara anyị nke fọrọ ka anyị bunyetụ gị oche. Ị ma na nwaanyị m na-agba n'ezi o, leenụ nwaanyị m na-agba n'ezi o. Kedu dị ihe nwaanyị a na-achọ n'ahụ nwoke ọ na-anaghị enweta n'ahụ m? Nwaanyị m na-satisfy like say tomorrow no day. Ị bụ nwoke hụtara onwe gị n'ọnọdụ dị otu a, bukọta redio gị nso gbalie ya elu ma ha ara anyị nke fọrọ ike agwụla ebe ị
ịchọpụta na di gị maọbụ nwunye gị na-agba n'ezi kedu ihe ị ga-eme? Nke a bụ ajụjụ anyị na-ajụ gị na mgbede a n'ihe emume anyị bụ Ije Di Na Nwunye. Cheta na anyị nọ live na Facebook, gawa ebe ahụ ga-akiriwe anyị, zibatawa ozi gị. N'oge na-adịghị anya anyị ga-enyonye anya ebe ahụ were ozi ozugbo mana ka ọ dị ka anyị mekene ka ị mara ihe ndị ị kwesịrị ime mgbe ị bịara bịa chọpụta na di gị na-agba n'ezi, mgbe ị bịara bịa chọpụta na nwaanyị gị na-agba n'ezi, na di gị na-ebu ụmụ nwa left right and center, ọhụhụ otu a ụmụ ọnụọgụ ndị a ya ekoro nke nwaanyị gị na onwe ya ọ gaa ahịa ya arahụ ebe ahụ, nwunye gị eti gị isi otu a ka ọ na-ahaidi ara gị ekwentị ya, otu a ka ọ na-ahaidi ara gị. Kedu mara ejididi ihe nke na nwoke agaghị akpasa fonu nwaanyị aka, nke nwaanyị agaghị akpasa fonu nke nwoke aka? Ọtụtụ ndị nke nwoke njọ. Kedu ka nwoke ga-esi nọrọ o nwere ala ka o si hụ na nwaanyị ya ewerela fonu ya, nye etiwe nye fonu m. Kedu ihe ị na-ezo n'ekwentị a? Enwere face locking, nwee face locking, nwee thumbprint locking, ịchọrọ ịga Facebook, nwee face ID, nwee eye locking. Uche, before gị pass ya face gate, gate ka nkụ na fonu ahụ, na fonu. Ma na o ruchara n'ogo nke na nwoke nọrọ na bedroom na-asa ahụ. Ọ bụ eziokwu na o jila mmiri wuzuo onwe ya ahụ, ọ nụrụ ala na ekwentị ya ebewele onye ji fonu ahụ, nye m ya, onye gị itiwe ka nkịta ara, maka na o nwere ihe ị na-ezo ezo. Ma ọ na-abụghị Chidimma kpọrọ, ya bụrụ Cynthia kpọrọ, ọkwa ya? Nwaanyị fonu gị ga-eji enwe ụdịka lọkin ndị a niile na ya family ebe nwunye gị nọ, bifo ya emepebe ya si gị ngwa unlock. Uche messages ebe a na-aga na message nwere ihe a password ka gị na-agwa m na enweghị cockroach nọ in your cupboard. Nama nọ na cupboard, ọwụ dị cockroach. Ewu ihe niile nọ. Nama wụ ihe nọ na cupboard ahụ, cockroach epeka. Chineke kwene. Kedu kwanụ ka nwaanyị ga-esi nọrọ n'etiti abalị ya na-edehu midnight call? Uche ndị wọsi ga anụdo otu mkpụrụ ihe ekwughị ha. It's all right, no problem. I will call you back. Busy on call. All right. You know now. Oh, all right. Imana nke nwoke si I love you. Nke nwoke si I love you n'ekwentị ahụ. Ihe ga-anụ awụrụ you know now. Amamela nwoke ọma ị na-egela ntị na mgbede a, ị gaghị ekwu na ya anya anaghị enye gị update. Nwoke sịrị ala ya I love you na ihe ga-anụ awụrụ. Before nko. Oh, same here. Before nko, same here. Ị jụọ ya onye na-akpọ, oh my boss they call me. N'etiti abalị ka boss gị na-akpọ gị. Office work. Gị na-ehigharị. Ndụ gị enwe otu shedeto straight ọcha ma di gị na-anaghị satisfy gị na ya esi itie down iron nothing out. Onye eme adjust. Gị mara ka ọ ga-esi satisfy ya ga ebe ị bịara ụwa ịchọga satisfaction. Ọwụ nri. Nwoke mmadụ emeela ka ike kwere ya. So, what is your problem? What is your problem? Ọ ga-anwụ nga ahụ. Ọ ga-anwụrụ gị. Ọ ga-anwụrụ gị minute ọ na-enye gị ọ naghị ezu. Ị na-achọ extra time. Ị ga-eji ịgbawa Champions League ka enye gị extra time. Amami na agwata ịchọ gị extra time. Ị ga-eji tie egbuwe m ike gbọrọ. Ị bịa chọpụta na o nwere di gị ka ọ bụ nwunye gị si wee na-agba n'ezi, nwunye lee ihe ndị ị kwesịrị ime. Agakwala gatiwe ka nkịta ara dịka nwaanyị. Di gị na-agba n'ezi, gị lee nwaanyị ọ na-ebu outside, chebuchie ya n'ụzọ, dọkpụrụ ya na wig ya, tụfuo ya. Ọtụtụ ihe onyonyo anyị na-ahụ ọkwa ihe na-eme n'o. Dọkpụrụ ya na bra ya, ịgwa buru ya ịkpata ma ọ ya maka gburu gị ma ọ ya gị bata gị na-eto ọnụ ihe nkọkwara ya egbere m ya iri mana ahụ afọ hụ gị ihe nwaanyị a mekpara gị. Uche onye maka o kwesịrị ihe nwaanyị ya mekpara gị mana ozugbo ị batara gị si ya kelee Chineke ya taa na igburu ya ile mana ihe ọ kọkwara gị o nwere ụrọ mara gị otu anya atọ ọnụ gị gị tiwe ka nkịta ara, leave my husband alone. I will deal with you. Uche akwa egwuregwu laazụ abarịla azụ ọ na-adịkwa mfe. Ọ na-adịkwa mfe na ị hụrụ onye ahụ gị na-anagide gị ma na-eme gị ihe a n'azụ. Gị gba nkịtị mana ọwụ onye m ihe ga-agba nkịtị. Ị ga-eji amamihe
ọwụ onye m ihe ga-eme gịnị ga-agba nkịtị ikwesị ga confront wa ya gịnị ka gị na di m na-eme no gị ma bụkwa na onye nke nwoke ikekwe o nwere nwoke ị hụrụ ya na nwaanyị gị na ya agakwala ga chiwe no hold your wife hold your wife ama m na aghọta hold your wife ya bụrụ na ị gaghị eji gị marazi ihe ọzọ ị ga-eme gbalịa chọpụta ihe mere di gị ahụ maọbụ nwunye gị ahụ ji eme gịnị agba n'ezi ihe a bụ ihe mbụ ị kwesịrị ibu ụzọ mee kedu ihe nwoke ahụ dere outside ihe awa ajụjụ ị ga-ajụ onwe gị ọ bụrụ na ọ bebi ka ị na-akpa ski kpọkwala ya bebi nọrọkwala ọdọ ka e nwere ihe anyị chọrọ ka anyị kwuo jụke na onwe gị ihe nwoke a hụrụ outside ikekwe ihe ọ hụrụ outside bụ gịnị nri a na-esiere ya ọsọ a na-esiere ya ọsọ in the morning tupu ya eme gịnị ya amapụ maka na gị nwa bụ onye nke nwaanyị dọrati ka ewo ibili meere di gị nri n'ụtụtụ wụwọ a ga-ebe ekekata chi abụọ biko nwaanyị ọma bilie mere di gị nri ketekete kpọkpọ nga ahụ idina ka idina nwekwara ike uche ihe a na-ekwe ekwekwara ndị ike ya na-adịghịkwa ha ịma onye ọbụla na-ahụ nke ya ka marakwanụ ka ya bụ ihe a ga-esi eme ya ịghọtara nwoke nwere ike ya nọrọ ya si nsogbu adịghị ozugbo ọ na-apụlikwa nwaanyị bịara buore ya nri na food flask butere ya ọ mara na di gị ọ mara na gịnị dị gị nyekwanụ gị nwa bụ onye nke nwaanyị kwa gị nọrọ ikekwe obi gị gwara gị na ịlụọla di kedu ihe ị na-asaghara ahụ fọ gịnị mere ị ga-eji asa ha ahụ gịnị mere ị ga-eji gị gaa ahịa gaa ịhụ ụmụ chọpịchọpị ihe ndị a gaa ịhụ akwa gaa akwa dị mma gaa zọrọ alụọla ndị onye ka m na-asaghara ahụ who am I impress uche nwere ndị ime ahụhụ otu ebe kemkpa abụ otu ebe niile erujucha dambile erujucha kipụtụkwanụ ya ọcha mgbe ọbụla gị na-akwa kemgbe ị lụrụ di ya ka ị bịara join ya Cultural Dance Association gị na-akwa ị na-ama n'obi morning afternoon night akwa na-eshi pupupu gị na-akwa sakwana ya mmiri ị nweghị ike ị na-asụsụ ụmụ chọpịchọpị ihe ndị ị na-asụsụ ụmụ ihe ndị a na-adị mma ụmụ nwoke letụ ya anya ino ha sị yes nwaanyị nka wụkwa nwa kịrịkịrị kemgbe ị lụrụ di ya ka ị kwụsịrị ịkpa isi ka ị kwụsịrị ịsa ahụ sazie ahụ ka ị kwụsịrị pay ya attention n'ebe ude dị ka ị kwụsịrị ịdị ọcha uche akwa ndị na-agbacha maachị ahụ akwa ndị na-ebiriwi adịghị ya ka ị kwụsịrị ịga ije ka nwaanyị kemgbe ị lụziri di ị na-agazi ije ka edi mgbada elefant ogbim ụkwụ gị na-ada timtim onwezie ni karakta na-egosi na egbo nwaanyị maka na obi gị gwara gị huyu nwa impress kedu onye chọrọ ime impress ịlakpuola amụrara m ụmụ anọ ụmụ nwoke atọ otu nwaanyị kedu dị ihe ọzọ kedu onye ka mụ na ya na-ese mere ị ga-eji asụ wambara 3 months eziokwu wambara 3 months di gị kpaga ka isi ahụ a na-ekwe ya akpa ime gị ị gaa na bedroom ebe e kowechara ya ka ebe a na-ere ya na boutique ntu everywhere one nail one bra gị kowe heka ogene nwoke alekata ihe ndị aleka ya sị nna ike gị agwụla m ya achọwa ihe ọzọ n'ezi nwoke kwugide no changes ọzọ dị ka ibe ya wee bụrụ nwoke mmadụ ga-enwe peace outside ozugbo ọ na-abata n'ime ụlọ gị were agụ kowe ya n'olu were okpu na ụka were biilu ịmaghị mgbe a na-ama biilu na mgbe a na-anaghị ama a na-amara gị biilu n'anyanwụ mgbe anyanwụ bịara tọn nwoke upside down anwụ na-acha ya wụ ka ịchọgodi wee ka nwoke arigodi ihe ka agbarigodi nwoke asagodi ahụ ihe ị ga-ekwukwa ihe ịgbalị ya labata ịmana ugbu a ka ndị nepa na-apụ ha ji ọsọrọ kọtụ ọka asa anyị weta 70 something imam mood that hot afternoon ịmawala ya bi anọ m na-eche ugbu a ka ịbata biko ka m rọshịa ozugbo lee m ị ga-enye m ego a ka m je zụta nka he ka ogene nwoke mmadụ na-elezi gị ga-eworo ekpensu nye ya maka na ime n'udo mee gịnị gba ọsọ na ndụ ya iwu zi peace nye ya uche o cheta na ọ na-alọta ụlọ sef ya sị ka ya kala nọ ọ ga-aṅụga mmanya na ba ṅụga chi ji macha mgbe ọ ga-amasị ya ọ bata ozugbo ya sa ahụ lakpuo ya alụghị
gị gbalịa chọpụta ihe mere di gị ahụ maọbụ nwunye gị ahụ ji agba n'ezi gị ma bụkwa nwaanyị gị gbalịa chọpụta maọbụ oke ureghure gị deti gị efere unu ji rie nri ọ na-asaid akwa ya kasịchaa ya iji na-ekpe ukpe dị iche iche ịsa ya mmiri wụọ n'enu ọkọfọ uche n'enu akara n'ọtụtụ ọkọchị chee ka bụ udu mmiri na ịba kichin gị tinye ihe na-alakwa na nri n'iyi ịhụrụ nri ị kwesịrị ibute awọdụ n'ịla nri n'iyi ị na-west food like say tomorrow no day nwoke a lechaa gị ya sị I am sick and tired of you. ihe m gara lụrụ nyekwanụ gị ma bụ nwoke ị bịara bịa chọpụta na nwunye gị na-agba n'ezi juke n'onwe gị ihe mere nwaanyị gị ji agba n'ezi gbalịa chọpụta ihe mere ya. Very important. Ị na-arụkwa ọrụ gị ikwesị isi ahụ. Ị na-arụkwa ọrụ gị ị na-edeliver kwa polling unit gị. Very important. Ị lụrụ ala nwaanyị naturally o nwere polling unit ị ga-adị na-edeliver ma ike ọ dị gị o ma ike adịghị gị o. That is why you need to prepare yourself. Be agile. Dị agile. Mara ụdịrị nri ị ga-eri to be active. Ị ga-adị ka onye nwere maachị ndị a na-agba maachị Ronaldo ha. Ị ga-adị na-ama ụdịrị nri ị ga-eri mara na mgbe ọbụla nwaanyị gị bọrọ gị sam gị deliver onwe gị sere okpo gị sere aka nwaanyị adị proud of you. Be happy. Nwaanyị adị proud of you. Gị dịkwanụ romantic ọwụ gị na-abụ abụ. Gị na-arụ ọshị. Piam ịmakpola piam a na-eji ni waya. Gị na-abụ ya abụ ka ọ gị na-akụna n'elu ihe. Wayọ ka eji ji aga na gịnị ji aga n'ogwu mana ọwụ nke gị ọ piam mama Nkechi mama Nkechi gị deliver ọrụ gị nwaanyị gị adị proud of ya na-ahụ gị asị odogbu m. Odogbu m ya na-akpọ gị odogbu ịma ihe mere o ji akpọ gị odogbu. Ekwu aka ya ka ọ gala prepare yara gị nri bupụtara gị maka ọ ma na ị ga-edeliver. Gịnị ka a na-akọ ihe a tupu ị na-alọtala ọkwaziela akwa ndina mara na gịnị ka a na-akọ ndị midia anyị o wee bara ya tupu ọ na-alọta ịkpaziela akwa maka na gị manwụ nwaanyị ime ihe dị ahead ịma na nwoke abịa na ideliver ọ na-arụ ọrụ ya. That is why ị ga-eji hụ nwaanyị bara ọgaranya ya ile poor man yes I still love him n'agbanyeghị na o ji ya ego. Gịnị mere o ji love ya? Nwoke na-akụ ekwe ọ na-arụ ọrụ ya ọ na-akụ nkwa I still love him. Egede just like that ichere not like that na wo elele ikekwe ịma ihe anyị na-akọ wee bụrụ ya I still love him. Ọ bụ eziokwu na onweghị ihe ọkpa ọ gaghị akpụkpọ onweghị ya but I still love him. Ị ga na-anwụkwa nga gịnị mere iji chee na nwaanyị a ji tụọ ụdọ na I still love him ike gwọrọ oyi maghị ihe a mana ị na-eteki ya for granted ọ bụ gị Sam I have work tomorrow. I'm busy now. I'm very busy. I'm not in the mood. Ke mood a wo nke wa another thing. You know? Agagbali gị elu ka agagbatu gị ala. Gị ṅụgbucha onwe gị na mmanya gaghịzi adị active. You will not be active. Before na-eme n'enyi a, piam ịla ndị ala. Nwaanyị gị achọkwanụ ka gị na leenụ ọnụ gị ọdọ gị na-esi tutututututu meziekwana onwe gị dịka nwoke no way. Ọ fọziri ntakịrị ka ewere njin eji akpọtu osisi jee kpọwa mkpabụ gị maka na ebe ahụ awọla evo forest ebe a na-achọ ihe n'oge mgbe ochie ndị igbe na-edunyesi jee chọọ ihe. Oge yigide nwaanyị elekọtala gị lekọta gị kwuokwana okwu dị reasonable n'ọgbọ no way. Gbaa mbọ dịka nwoke no way. Ụjọ anya ọwụ ihe eji mara gị nwoke ibe gị bija gị gị gbafuo nwaanyị elekọta gị si you are not man enough. Ịhụ agbọ gị gbakanyụọ nwunye gị hide ya n'azụ ya nwoke ọma gị hide ya n'azụ nwunye gị ebe ị hụrụ agbọ nwaanyị a lekọta gị. Ị naghị deliver your polling unit, ị naghị make like a man. It is strong, active. Ya ha anụ gị gbawa n'ezi. Gị na-ele onwe gị na-ewe fine bobo ịma na ịla ala. It goes beyond the fine bobo. It goes beyond the evil fine bobo. Ị ga-arụ ọrụ ka nwoke. In and out. Gị kwọrọ gidigbam na-agbasi mbọ ike na-eputu gịnị effort. Mami na-aghọta ọ bụ ihe niile ka a ga-adị na-akọrọ gị. Ọ dị ego wee bụrụ ya ihe mbụ ị ga-eme mgbe ị chọpụtara na nwunye gị maọbụ di gị na-agba n'ezi wee bụrụ gbalịa chọpụta ihe mere di gị ahụ maọbụ nwunye gị ahụ ji eme gịnị agba n'ezi.
wee bero ya ịma asị anya na-ebu ụzọ eme gịnị eri igete why mgbe Eve hụrụ apụl ahụ akwụkwọ nsọ si o mere gịnị o wee masị ya na ịhụkwa akwụkwọ nsọ si ịhụkwa na apụl gị ikpete bero ya gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma bụ ihe nwoke maọbụ nwaanyị chọpụtara na di ya maọbụ nwaanyị ya na-agba n'ezi kwesịrị ime. Nwoke ọma na nwaanyị ọma na-ege ntị ọzọ dịka ibe ya gị kpọọ di gị ahụ si ya mụtakwa ụdịrị ọkụ ọ chọrọ isinye na alụmdi na nwunye a. Kpọtakwa ụdịrị ọkụ ị chọrọ isinye na ezinụlọ a. Maka na ọhụ mgbe egburu ka o ji atụ. Gị draw ya attention ya to it. Call his attention. Si ya na-abịakwala nwoke ọma bịakwa baby honey sweetheart m. Early morning ọwụ ihe na ịga eme nwere ndị na-anọ na ọha ihe ị na-eme mmekwa nke mekwulekwu ị na-emebikwa ezinụlọ anyị ịwụ nkịta ara agbọzila. Call him early morning. Wake up. Baby ịma ọwụ izi ihe a na-eze ama m na ị na-ebu ụmụ nwa aside I know. Ya sị gịnị yes ama m mana achọrọ m ime ka ị mara na ị na-alakwa ezinụlọ gị gịnị n'iyi ọkwa ezinụlọ ka ị na-apụpụta n'ama. Achọkwara m ime ka ị mara na ihe ọbụla m tekere dịka action don't blame me oge rucha n'ogo nke ịbọ m sarara m I will not answer you maka na aga m achọ ime gịnị ichekwa onwe m. Thank you. Achọghị m ka ibunye m ọrịa. Thank you. Mee ka ọ mara na ọrịa kakwa nkuche na-ekwekwa ọrịa obiri n'aja ọcha ọ ghala ịba n'ihi ya burukwa ya gịnị n'obi. Apart from ka obiri n'aja ọcha ọrịa ndị ọzọ a na-ebute ọrịa mmịnwụ ọrịa ndị ọzọ kakwa nkụ staphylococcus no akwa ya ụmụ nje ọrịa ndị a ụmụ nje ndị a akọbi ndị ke na-ebebela ebe ahụ tochicha otuto na ala akọbi gị drọ meekpa ka ọ mara na ụmụ ụnụ nwa akpa nwa achọpụta ọla akwala ezinụlọ ya gịnị n'iyi gị drọ ya attention ya nwa n'ihe a ka ọ hapụ iche na ịmaghị ka ọ hapụ iche na ime gịnị ịmaghị ya mara kwasị o butebe ihe gị ezinụlọ agwụla onye ga-elekọta ụmụaka ịgbacha ya ihe ndị a ọtụtụ ndị na-aghọta nwoke maọbụ nwaanyị ma ihe ga-eji ire ya gụọ eze ya gịnị ọnụ mana nwaanyị aparị maọbụ nwoke aparị we continue mana nke ahụ dịara ya na Chineke must kill a man one thing must kill a man ọ gakwa gị mgbu yet ga gị mgbu ọ ga gị mgbu onye bọsị imo na-ebu nwaanyị free ị hụrụ na fine girl ịkpọọla ya free ị hụrụ na fine girl you don't carry am free ibuola ya free ọkwa ya fine girl mba fine girl ọ na-akwụ ụgwọ kedu ebe ibi nyenụ nọmba gị nọmba ị nara na ụmụ nwaanyị aja ka ọwọ ọtụtụ n'ime ha aja ka ọwọ mụrụ anagacha nọmba aja ka ọwọ zuzuwe gị nwa bụ onye nke nwaanyị ị hụrụ ala ụmụ nwoke ndị a na-ebu weit otu a ka ahụ na-eme gị uche ewerela anya lee ihe niile front and back ị hụrụ ala ụmụ nwoke ndị a otu a ka ahụ na-ama gị parapara gị chefuo na nwa nwoke lụ gị na ịnọ na di uche gị sikwanụ gịnị gị lụzuo kọntrol jewa wedara ọtụtụ ụmụ okorobịa single guys na ụmụ nwaanyị nọ na di ka ha na-arịa ka ihe wụ the problem of their ekwe aka ya aka isendị arala nwoke a meseji ya wụrụ na ahụrụ gị on time mụ na di m agaghị alọta gịnwa ga-alụ m onye na-ekwu ihe amụchakwala ụmụ ọ dị ego ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute onwe ka isi chọpụta na di gị maọbụ nwunye gị na-agbakwa n'ezi ihe ọzọ ị ga-eme wee bụrụ jee mee ka nne na nna di gị ahụ maọbụ nwunye gị ahụ maọbụ ezigbo tọyị ya mee gịnị mara ịma ụdịrị okwu anaghị eji ike ewepụ ya ezi maka na mgbere niile bụ mmakpu amaghị nke ri ime amaghị nke afọ na-asa ama ma ị na-aghọta ka ị hapụ ịga were ezinụlọ gị mebọwa ị hụrụ gị n'ụwa na di gị maọbụ nwunye gị na-agba n'ezi mara ka ị ga-esi ahandụlụ that information mara ka ị ga-esi eme gịnị ahandụlụ that information maka ihe awụ mgbakasị o nwere ala ka akụkọ si wee ruo na nwaanyị gị maọbụ di gị na-agba n'ezi mara eji achọla crash n'ihi ị ga-eji akụkọ isi gị ọ bụghị n'isumọtin gị kọrọ onye nka nwaanyị a na-ere shọp ịkọrọ ya onye nke ọzọ ịkọrọ ya striti niile amazuchala na di gị na-ebu ụmụ nwa
street niile amazichala na nwaanyị gị na-eme gịnị na-agba n'ezi. No, ị ga-manage the information very well. Ị na-akọkwana ya akọ, ịma na ị ga-akọrọ nne di gị ma ọ bụ nna di gị na ha lekwa ihe nwa ha na-eme. Information ịhụna na information ahụ ka dịkwa intact ọwụ nwa ha, maka na onweghị ihe ị ga-ahụ ha na-ahụ nwoke ahụ ha na-ahụ ya. Nne ya kuru ya, nne ya sara ya ahụ, nna ya zụtara pampas, no, you know these things. O toro n'aka ha n'ihi ya gị ga-akọ lekwa ihe nwa ụlọ na-eme o, kpọkwanụ ya ụlọ do, mekwanụ ka ọ mara ọghọm dị na nke a, ụzọ ọ na-eso na ọ dị ya mma. Simple. Uche wuru nke m aga m asị hapụke n'ezigbote ọyị ya onye ọ na-anụ ọrụ ihe jee ka ọrụ naanị nne na nna gị ya. Uche ebekwanụ na-enwe nne na nna, ndị ka na-enwe nne na nna. Ya kọnara ọyị gị ga-cheki onye di gị ahụ na-egere okwu ma nwunye gị ahụ na-egere, a ga-enwere onye ọ na-egere okwu gị ga-akọruo ori ya, mana were wayo gị ga-akọruo ori ya lelee ma ọ pastọ ya onye anyị ma ọ na-egere okwu ị trọstụrụ very well, mana ị ga-elezi anya, ị ga-eme gịnị, ị ga-elezi anya, ị get why. Ị bụrụkwana onye nke nwoke gị jekọrọ ọgọ gị ha nwaanyị, ọgọ gị ha nwoke, lee n'ihe nwa unu na-eme ọ dị mma, biko kpọọnụ ya ụlọ ọdụ. Kedu ihe mere nwaanyị ya ji emebọ m? Nwaanyị a na-agba n'ezi, nna anọghị ya, ọ na-ebu ụmụ nwoke na-abata n'ụlọ m na-asụbarị ya. Nke na-aka agbawa obi Uche, matrimonial bed gị ma nke nwoke ma nwunye ya na-anọ. Ị hụrụ nke nwaanyị a ga-ala n'ụdị Uche nke anyị na-emekwa ihe ndị ọwa eziokwu na ya, mana mma jide gị na nke matrimonial ahụ ga-eburu nwoke bata na my matrimonial. Ịlago ị ga-anọ n'ụlọ nna gị anyị na-ekpe ikpe a maka ụdịrị ihe a nwere ka o si adị. Ụla kwanụ there must be ụla. Maka ụdịrị sakri, maka ụdịrị arụ ọwụ. Call a spade a spade. Thank you. Arụ don't paint it white, paint it. Kedu ka a ga-esi anụ na ntị na ịkparịkọtara nwaanyị gị ruo n'ogo nke kpọrọ ibu ụmụ nwa batawa n'ụlọ matrimonial home unu gị nọrọ ebe ahụ na-asụbarị? What do you mean? Ụdị mkparị wu ihe a, ka ụdị nlele anya wu ihe a, ụbụdị na nwunye gị ahụ enwe ebe o si onwe hụcha ihe a, ka ụdị nlele anya wu ihe a. Gị nwa bụkwana onye nke nwaanyị di gị anọghị ya, gị kpọrọ nwoke anya aka gị kpọrọ ya lọta n'ụlọ na matrimonial home, ejide gị si enye gị second chance. Second gịnị? Second chance ahụ ihe nna akọwara gị, ọ na-adị mma gị nọrọ n'ụlọ nna gị a na-enegotiate ya, ọ na-awụ ọkụ gị nọrọzie n'ụlọ nna gị forever and ever. Zawazie spinster. Ọ dị ego ọwụ mmadụ ga-azalụ spinster wee bụrụ ya. N'ihi ya mee gịnị? Gbada anya. Ihe ọzọkwa ị ga-eme gaa n'ihu nwaanyị ọma. Ọzọ dị ka ibe ya ebiala anya di gị a na-agba n'ejima, nwunye gị na gosi ya ịhụnanya. Abịa gosi ya gịnị? Ịhụnanya. Show love. Thank you. Ka ị mara godunu nga mmiri si baa n'opi ụgbọgọrọ. Ime dị waghachi na ihe gị lalụcha ihe na ihe niile. Gosigodi ya love. Gosi ya love. Ọ batasiere ya nri. Mezima ya ama. Nwaanyị gị batakwanụ mgbe ụfọdụ ya bụrụ na ọ na-agba n'ezi, gosi ya gịnị? Ndị nwere ihe nzụtara gị nwere nzụtara gị, kama achọkwara m iji ohere a mee ka ị mara, biko kwụsị ịdị na-eme gịnị na-agba n'ezi. Uche uwedo onye na-aṅụju mmiri ara afọ, ọ ga-akpọlu uche azụ. Ọ ga-eji ire ya gụọ eze. Ị hụrụ izikọta ya love a esi bịara bịa dị ha shọn ha, ọ ga-amara na o nwere na mgbe ị gosiri ya gịnị love. Mmiri akarịala na ịchọla iji udo bịa mana ọ jụrụ ajụ. Thank you. N'ọwụzi ihe mere iji werezie violence mee gịnị bịa, mana ejikwara violence maka na ịkụgbuo kwa ya kesi onwe kọtụ ọ ga-ajụ gị sị onye na-agba n'ezi mgbe aka gburu, ha ga-ajụ gị onye egburu, ọwa jụwa gị onye egburu gị sị ọ na-agba n'ezi jikwa ahụ gị bụzi okwu awa aba o wee bụrụ ya gosi ịhụnanya, egosila nwamanya. Ihe ọzọ ị ga-eme wee bụrụ ekpekpala ka ụmụ gị mee gịnị mara. Okwu a dị oke mkpa. Onwe ka isi chọpụta na di gị na-agba n'ezi maọbụ nwaanyị gị na-agba n'ezi, ekpekwala ka ụmụ gị mee gịnị mara. Uche ime ebe a ka ọ na-aka arịcha njọ, ụmụ gị nọwa ọnụ pete ya na nna ha na-ekwenye na onye a na-ayị, ọ na-ebukwa nwa. Ezinụlọ ekewala bidat. Nsogbu adịkwala. Ezinụlọ ekewala bidat. O nwere ala ka ụmụaka si chọpụta na nna ha na-agba n'ezi, nne ha ọtọmatikali akpọla nna ha asị.
thank you. Onweghị ihe ị ga-eme n'ụwa ga-emete ha. Agwara m gị eziokwu. Onweghị ihe ị ga-eme n'ụwa ga-emete ụmụaka ndị a. Maka ijili aka gị lezi na ogitiwa anyị. Ikewala ya abụọ. Ịhụ n'ihe mere information ị ga-eji kpachapụ anya na handle. Ọ bụghị ihe niile ka a na-etiri mkpu. Ọ bụghị niile ka a na-agbatọsi ọnụ gwagwagwagwa gị bawa. No. Mana uche onye a na-azụ kwesịkwara ịma na a na-azọ ya. Na a na-azọ ya ihe anyị na-ekwu n'okwu ya. Nwunye gị a na-agba mbọ na-ekpuchi ọtọ gị, marakwa na a na-ekpuchi ọtọ gị, ghọtakwa na a na-ekpuchi ọtọ gị. Ka a hapụ iru otu ụbọchị adọpụzi ọta. Ọha hụrụ. Gị ma bụ nwoke ekwekwala ka ụmụ gị mara na nwaanyị gị na-eme gịnị na-agba n'ezi. Ka hapụ gị fino na ọrait go. Ọ na-emebi ezinụlọ. Too much. Ọ na-eme gịnị? Ị ga-anọkwa ebe ahụ nke ọkpara. Nna ya ekwu otu ya ekwu abụọ. Mkparị abatala. Igbo ijiri aka gị onwe gị na. Onwe ihe na-ebute nwa ịkụ nna ya ihe karịa ihe a. Ụmụaka ọkacha ndị nke ọkpara anaghị eji ntị anụ na nna ha na-eme gịnị. They don't mind dọkpụrụ nna ha otu ịgba. Maka na ọ na-agbakasị ahụ. Zurie ya ntị. Ọwa akụkọ na-akwọ wuruwuru na ntị. Ọ na-asụ oyi. Mgbe nwata bịara welie aka kwụọ nna ya ihe, o mejọọkwala. O nwere ike ihe nna ya mere adịghị mma mana o mee na gịnị o mejọọla. Ịhụ na ihe mere gị nwa bụ onye nne. Akwụkwọ nsọ si nwaanyị ma ihe na-ewuli ụlọ ya mana nke iberibe na-eji aka ya mee gịnị dọzi ya. Di gị na-agba n'ezi ọ ihe mere iji gaa ahịa. The whole branch ndị na-ere ose oyi gị niile ndị nke na-ere ose ịkọrọ ya, nke na-ere akpa ịkọrọ ya, nke na-ere olugbo ịkọrọ ya, nke na-ere igbe nchọrọ ịzụtara Clara. You told everybody. Biko uche hapụkwa maka na mgbede a. Leave me alone this evening. Echekwa m obiọma na-eso gị na mgbede a. Don't allow me to trigger it. Osule ọkwa na-ebe ụda ị na-ebe anyị na-ekwu maka mmadụ iji nwayọọ na handle information. Should I my day now? Ekwekwala ka ụmụ gị mee gịnị mara ihe awụghị opportunity ị ga-eji share for me. Share this information for share gị na share ya. Nwaanyị nwoke di m na-agba n'ezi di m wee bụ ụmụ nwa abalị agba aka. Okwu na-ebi ọkazi. Ama m na ọ dịghị mfe odidi enwere gị ga-ekwugide ihe a. Mana ị ga-edi ya. Ya ọ dị ka ara chọrọ ịgbaba gị isi. Mana ị ga-eme gịnị ị ga-edi ya. Onye eji kpọ ya alụmdi na nwunye akwa nọ ndidi. Ị ga-edi ya ndidi ka eji alụ alụmdi na nwunye. Bụrụkwanụ nwoke ị ga-eme gịnị ị ga-edi ya. You go endure. Mana ejikwala aka ga-emebiri onwe gị ihe o. You know, ọkụkụ ịkụ oke ihe anaghị ichere na ikekwe ijidere nwaanyị gị kụọ ihe ya ebie. Ọ naghị awa ọkụchala ịda. Ọ ikekwe mere ka isi jide di gị buo ya ọnụ. Mgbe ị bịara buzie ya ọnụ okpukpọrọ anị ga n'ije bịara mee gịnị nyere ya aka. Mgbe ọ bataziri n'ụlọ gị jiri ọnụ na-agbọ ya ahụ ya haziere gị ụlọ gaa chọọ họteelụ ya na nwaanyị alakpuo. Gị na-eti na-agbọ. Ụzụ aka na-akpụ na họteelụ. Ya amami na nwata gị nọrọ n'ụlọ na-eti na-agbọ ụzụ akwa na-akpụ na gịnị na-akpụ na họteelụ. Ya ga-ehụzie nwaanyị ahụ ọ na-ebu asị gị hapụ nkịta ara ahụ ya gbawa. Mana uche onye ahụ sikwa hapụ nkịta ara ya bụ chefuo na apịpị ejiri pịa Nkechi. Kesi nke onye ahụ dị iche. Kesi nke onye ahụ dị iche. Joy. Kesi nke onye ahụ mere gịnị dị iche maka na ntaramahụhụ nke ya na-abịa. Ntaramahụhụ nke ya dovu ga-elitọ ya. Dovu nnụnụ eluigwe ga-elitọrọ onye ahụ gịnị ntaramahụhụ nke ya. Zuzuwe ịma na nwoke a ji di. Ịma na nwoke a ji nwaanyị. Ịma gịnị na-achụgharịkwa ya. Mana enwere nke na-eji agba mara ụwa na ụmụ nwoke ndị a na-akwụkwa na nwaanyị anọ na di ọ gwara ndị ka nọ na di ka ha na-achụ. What is the color of the ịma na nwaanyị anọkwa na di gị na-achụgharị ya. Gị na-achụgharị ya. Ịma na nwaanyị anọ na di gị na-achụgharị ya. Ekwe aka ya ka ikekwe di ya nwere ka o si bịa sị gị ghara nwaanyị gị nwaanyị m gị chewa ya ọgụ chi igbu ya. Ụmụ nwaanyị ọgwụla n'ezi. Ewu richara di nwata chi ịkpọ ya mpi na agbịrịgba ụkpọ. Ihe ahụ iji tụnyere onye ọzọ a ga-eji ya tụọ gị. Zuzuwe n'ụwa. Achụgharịa ka okpokporo iji. Hello fine girl ya sị gị I am married. Still mba. I am married. Ọ gwara gị sị I am married. Gị chekwa aka na-akpọ. Ọgwụla ka dị married ka ị na-achụ. Emere gị ihe eme. Ya bụrụ na ịlụbeghị nwaanyị ọ ịlụbeghị di you are free. Mee enyi. Come on. Chọnye ga-eme engage. Ma na oyi dị. Metụ enyi. Ị na-emekwala enyi merekwa onye dị mma ọlụlụ. Uche. Iya ihu ịtọpụtala ihe ịtọpụta oge eji eme n'enyi gị ime enyi. Ihe ọbụla mmadụ ruru mewe ya awụhụ nsa. Mana gbadokwa anya. Mana gbado anya mekwa nke ọlụlụ emekwala nke ga. Ihe niile yitere aza ụkwa ya. Nke ga-eji biilu magbuo gị. Gbadokwa anya.
ọwụ gị ile ụmụ nwaanyị nọ na di na-achụgharị gị ile ụmụ nwoke ji nwaanyị na-achụ ijikwa ahụ I beg your pardon. Imekọta ihe ndị a niile ma ọ na-awa ọkụ tinye ya n'ekpere gị nyefezie ya n'aka Chineke ka Chineke finish ka ọrụ ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị ogere ịkpọbata anyị kene anyị ọsịsa na ya bụ ajụjụ anyị jụrụ gị na mgbede a sị ịchọpụta na di gị maọbụ nwunye gị na-agba n'ezi kedu ihe ị ga-eme ịchọpụta na di gị maọbụ nwunye gị na-agba n'ezi kedu ihe ị ga-eme ị chọrọ ịkpọbata bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook anyị soro ibe gị zibatara anyị ozi ebe ahụ mgbede ọma Clara gị na Uche ọ dabiju ndewo ejideghala gị yawa biko yawa biko ihe kata biko a ga-agbaghara gị adị ego o wee bụrụ ya mgbede ọma Uche nwa grandma brodo yo ya gazie o ka mgbede ọma ekele m Uche ihe gbasara ịgbala ezi a God forbid ya ruke nwaanyị ọ ga-alapụ ndị mụ ya ahụ alaghị ekpetakwa egbe ya bụrụkwa nke nwoke the same thing because ma nwoke ma nwaanyị ọ the same thing because nwoke nwere ike ibunye nwaanyị ọrịa nwaanyị nwekwara ike ibunye nwoke ọrịa so ọ dị another one bụ nwaanyị ọbụla alaghị eme appreciate ịchọpụta na di na nwaanyị garaghị eme appreciate ihe olile eme enwe onye ọla eme appreciate outside I still remember brother Oyo nwafọ Obowo ndewo ya gaziere gị nọ brọda Oyo ya bụ chọrọ obi gị adakwala ụda na mgbede a o wee bụrụ ya ka ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka Ompadek Chidozie Nwosu isi ụmụọka na-ezibata ozi gị na mgbede a ọsị mgbede ọma Uche na Clara na n'ihe eji eziokwu eme na nwoke ịgba n'ezi maọbụ nwaanyị ịgba n'ezi na ọ bụ arụ n'obodo ụmụọka nne ịnwa anwa mee ya Nemesis ga-ejide gị prịkọtọm nne nwoke ọbụla na-akpọ na-ebu ụmụ nwaanyị nọ na di na-ebu ụmụ nwaanyị n'ezi nwoke ji nwaanyị na-ebu ụmụ nwaanyị n'ezi ọwa ozu nwụrụ anwụ na-aga ije nwaanyị ọbụla kwanụ ịnọ na di gị na-achọ ụmụ nwoke ịchọrọ igbu di gị na n'ihi ya chọpụta na nwaanyị dị otu a maọbụ nwoke dị otu a mere involve n'ụdịrị ihe dị otu a ekwesịrị ime gịnị ịchụla ya ya gaziere gị nọ Comrade Ompadek Chidozie Nwosu ya bụ chọrọ obi gị adakwala nnọọ ezigbote ụda na mgbede a o wee bụrụ ya ka ọ dịkwa ka anyị gaa n'ihu ịzụ ọkpụkpọ oku mgbede ọma Uche nwoke ọma na Clara ndewo awụ shifori na ndo ka ndị na ya na-ekwu oke Uche despite na ihe awon ka a na-ediskọsi nke nwe eziokwu na ọnọkwa dị izi in a situation whereby anyị nwetara nwunye gị ebe ọ na-agba n'iro dịka inye gị advice dịka isi wee kwu kpebe ekpere kpọba nne ya na nna ya one thing about kpọgodi enye na nna ya kpọọ ya ọgbakọ ha nọrọ ịchakwa one way or the other parents ya must surely support nwa nwaanyị so na mgbe ofu esekwaghị nọọchị ibiwe romantic thoughts and other things I believe sometimes kwa ọ nachaghị adị izi because ịma na ọ nwere ihe ga-abụ mmadụ mee asịsị forgive ị nwere ike forgive for the moment but you gotta forget ya and as time goes on o nwere ike o mee gị art ya ihe ikpesịrị art by no nwere ike ọ mekwara the same or repeat the same thing again so the best way out ụkwa imedo no inyekwasị ya nwaanyị dị aka ịlarugodi ụlọ ihe akwụkwọ my opinion ndewo Uche mgbaziti olu enweghị nne na nna
zụrụ nwa ha ọfụma ga-akwado nwa ha si ya na-agbawa n'ezi ma nke nwoke ma nke nwaanyị nne na nna isi dị mma isi dị mma ga-akwado nwa ha si agbawa n'ezi anaghị eme ya eme belụsọ ma nne na nna dị otu arụ na-agba ha ọ ihe ga-eme wetara gị akụkọ na nwa gị na-agba n'ezi ga-ekọrọ inyo gawa ka ọ dị anyị ahụ n'ozi gị na Facebook anyị Favor Purity ọ sị na mbụ ọ ga-akpọkene nwoke dị otu oku jụọ ya sị gịnị mere iji eme ihe dị otu a na ọ bụrụ ma ọ gaa n'ihu ya mara na ha abụọ ga-ekewa maka ya nwee ibute ọrịa ọkwa ị na-aghọta ya na ọ chọkwara ịlụ nwaanyị fine ya nwee move okwanụ on chọrọ ihe ọ ga-eme iji wee baara onwe ya gịnị uru ya gaziere gị nọ Favor Purity ya bụ uchere obi gị adaakwala nnọọ ezigbote ụda na mgbede a o wee bụrụ ya ewo nke a kụchapụla ọ n'ebe ahụ mgbede ọma ndewo dị na Clara ndewo no ndewo nwanne m akụrụ na mgbede a ọ dabara mana ọsịsa anwụ enwere ihe akwụkwọ nsọ gwara anyị maka nwaanyị mere otu uche obi m wuo obi ghara m ga-eme ihe ahụ akwụkwọ nsọ gwara anyị lepụ anya chetara anyị ihe akwụkwọ nsọ gwara anyị ị ka nọ ya kara ịgba n'anya ihe akwụkwọ nsọ kwuru mgbede ọma hello Uchenna Clever Ọnụọha ya gazie na Ada Zion ndewo mgbede ọma ọ Uche na-akpọ Uche esi m ọka igwe wee na-akpọ ndewo gaa n'ihu nwoke ọma biko ihe nwere ikwu n'okwu anụ na-ekwu ọmụnwa wu Uche na Uche nke m ụta m lụ nwaanyị m na m hụrụ ya n'anya lụọ ya na-ekea ya nwaanyị m enwe ruo echi ọgba n'iro Uche agaghị m edili ọ ga-ala nwe ihe m na-ebe gị Uche obi m nwansị ọ gbara n'iro ọ gbagolebe ha Uche obi cherekwa ejikwa m aka na gị nwa ga agba n'iro ejikwa m aka na gị nwa ga agba n'iro ka ọ dị balanced gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Sam Lawson Abams Uche onye akpọbatala ọ sị Uche na Clara mgbede ọma ọ sị Uche o na gị biko na gị hapụrụ ya Clara aka biko na ọ na-echọrọ ịzụta ihe ọ na gị zụta ma ikekwa na site na gị hapụ ya ọ sịkwara m biko na m amaghị ndekwala gị na ọ ga-azụta Cybertruck Uche ndị ke Cybertruck ị nwekwara igwe onye na-azụtara gị Cybertruck o nwere igwe ọ sị n'ụtụtụ echi na-abịa na ọ ga-abịa ma anyị abụọ rụcha ọrụ Sam Lawson si Mbaise Road ị chọrọ ịbịa buru Clara na nchịkọta okwu gị mgbede ọma ndewo aha m bụ Echekwesị Joshua Amachukwu ndewo Uche ma m gbagozala Clara igwe ahụ gbamgbọzọla igwe ahụ na-ekwu n'okwu a na mgbede a bụ na ọ bụrụ na nwunye m na-agba n'ezi aga m adị ya ọdụ dịkọta chihụ ya n'anya mgbe m dọrọ ọdụkọ mbụ ụzọ ga-ege m ga-abọ ga-ege m ga-akọwala papa ya na mama ya ka ha jikwa n'aka dokwana ya ọdụ na kọntinuzie mkpọrọ njize kpọlazie ya na be nna ya ntọga nna mazie onye m ga-eme ndewo ya gaziere gị nwoke ọma enyi ọha o wee bụrụ ya ịma asị Uche bụ akpa onye ọbụla nya nke ya aha na-ekwu aha na-aka bụ ka ala wee nwee ike mee gịnị dị mma ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya mana tupu anyị agbapụ ya ọsọ wetara gị ya bụ akụkọ ụwa anyị chọrọ ime ka gị nwa bụ onye na-ege anyị ntị ikekwe ị chọrọ isonyere anyị n'ihe omume anyị abụọ Ije Di Na Nwunye n'izu ụka ọzọ na-abịa abịa n'ụbọchị Mọnde na-abịa abịa ị chọrọ isonyere anyị dịka onye ọbịa o nwere nchọnchọ ego ị ga-akwụ ị chọrọ ka gị na nwunye gị maọbụ ị chọrọ ka gị na di gị bịa gị na nwunye gị maọbụ gị na nwunye di gị bịa ka anyị na ụnụ nọrọ mee ihe omume a next week Mọnde ihe ị ga-eme bụ iji nwayọọ kpọọ akara ekwentị ndị abụọ 07074913440 07074913440 maọbụ gị kpọọ 07074913436
07074913436 kpaa akara ekwentị ndị a ka anyị nwee ike gwazie gị nchọnchọ ego ị ga-akpọ gị na nwunye gị maọbụ gị na di gị abịazie ebe anyị agbụ na ajụjụ ọnụ gbasara ka unu si ebi gbakwa n'ụlọ ajụjụ ọnụ gbasara ndụmọdụ unu nwere ike inye ndị lụrụla di maọbụ ndị lụrụla nwunye ọhụrụ o wee bụrụ ya ịdị interested kpọọ ya bụ akara ekwentị ndị ahụ anyị kpọrọ gị na mgbede a ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ngwanụ nọrọ ebe ahụ agagharịla agagharị ka anyị gbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa na nke mgbede taa. Echo FM 100.7, the fresh news people. Enjoy super fast unlimited internet in your homes, office and hotel with Granite Technologies. Stream, work, learn and connect without limits. No data cap, dedicated upload speed and download. Our network is reliable, unlimited, secured network, and the rapid speed you can count on. We are offering 50% discount on first 50 customers with 1 month free unlimited speed. No buffering, no interruptions, just smooth, powerful connectivity for your homes and businesses. Join thousands who trust Granite Technologies for internet that keeps up with your lifestyle. Visit www.graniteng.com or call 070-311-95298 or 0813-9235-947. Granite Technologies. Fast, reliable, unlimited. Echo FM. o jirila nkeji abụọ gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Anyị Igbo mụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kparuo oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mmekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 13 nke ọnwa 4 afọ 2026 na usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka uche ị ga-anọrọ na ndị uwe ojii steeti Ondo amalitela ime nnyocha gbasara ya bụ nwoke gburu ụmụnne ya abụọ ma gbukwe nwa ya nwaanyị dị naanị afọ 5 na ya bụ steeti Ondo. Ị ga-anọrọkwa n'ụlọ ikpe anọrọla n'ụbọchị taa bụ Mọnde gbatikwuo ikpe David Mark na Rauf Arịgbeshola. Ị ga-enwekwa ohere nọrọ na mba China agọrọla ụkwụ na aka ha n'ebubo ahụ a na-ebo ha ibunye mba Iran ngwa ọgụ. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga-anụ olu ya bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Ndị uwe ojii steeti Ondo amalitela ime nnyocha gbasara otu nwoke ọbụdị afọ 28 28 years aha ya bụ Femi Agbeye bụ onye akụkọ ọkọrọ na o gburu ụmụnne ya ndị nke nwaanyị abụọ ma gbukwe nwa ya nwaanyị dị naanị afọ 5 kpọmkwem n'otu ebe ọwa ma dịka Government Reserved Area dị na kansụl ime obodo Okitipupa nke steeti Ondo. Ya bụ akụkọ a nụrụpụrụ na nwoke a kpara mkpamkpa n'abalị 8 nke ọnwa Eprel anyị nọ n'ime ya, mana ka ọ dị ndị uwe ojii steeti Ondo site n'ọnụ onye otimkpu ha bụ Jimo Ibrahim emeela ka ọhaneze mara na ha amalitela ime nnyocha gbasara nke a. Ya bụ onye otimkpu ndị uwe ojii steeti Ondo bụ Jimo Ibrahim gara n'ihu mee ka ọhaneze mara na ndị uwe ojii steeti ahụ ga-agbarịrị mbọ ka ike kwere ha iji hụ na ndị nke a metụtara nwetara ikpe ziri ezi. Onye bụbu onye isi oche ụlọ nzukọ Senate bụ Ahmad Lawan akpọọla oku ka eme nnyocha tọrọ atọ gbasara ya bụ ogbugbu ndị agha elu ala anyị ji ogbu na igbe gbuo ọtụtụ ụmụafọ Naịjirịa na-amaghị ama kpọmkwem n'otu ahịa ọgba ama dịka Jili Market
bụ nke dị n'oke ala steeti Borno na steeti Yobe. Akụkọ a nụrụpụrụ na ogbunigwe ndị agha elu ala anyị atụrụ n'amaghị ama gburu opekata mpe mmadụ 30 ebe ihe karịrị mmadụ 40 over 40 people nwetara ihe mmerụ ahụ. Ya bụ akụkọ a nụrụpụrụ na ndị agha elu ala anyị a tụrụ ndị Naịjirịa aka ha dị ọcha ya bụ ogbunigwe n'amaghị ama dịka ha nọ na-achụgharị ndị oyi ọha egwu Boko Haram. Ka ọ dị, ya bụ onye bụbu onye isi oche ụlọ nzukọ seneti n'ala anyị bụ Ahmad Lawan agbarụọla ihu gbasara nke a ma kpọọ oku ka ndị ọrụ nchekwa mee nnyocha tọrọ atọ gbasara nke a. Aka chịburu steeti Benue ma bụrụkwa onye senetọ nọchiteburu anya mpaghara Benue North East bụ Gabriel Soswam apụtala mee ka ọhaneze mara na ọ ga-eso azọ ọkwa ụlọ nzukọ seneti n'afọ 2027 na-abịa abịa. Ya bụ nwa amadi a bụ onye chịrị steeti Benue ugboro abụọ mere ka ọhaneze mara maka nke a na ngwụcha izu ụka gara aga. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ Gabriel Soswam a na-ekwu okwu ya gbahapụrụ otu pati PDP na nso nso a ma sonyere otu pati APC. Ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja anọrọla n'ụbọchị taa bụ Mọnde gbatịkwuo ụbọchị ha ga-elebara ya anya bụ akpụkpọ ahụ agbara bụ nke na-achọ igbochi senetọ David Mark na Rauf Aregbesola ịdị na-eme onwe ha dịka ndị isi oche na ndị ode akwụkwọ otu pati African Democratic Congress bụ ADC. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ọ bụ otu onye omeiwu ọwụ n'ụlọ nnọchite anya ala anyị si steeti Kogi bụ nwa amadi aha ya bụ Leke Abajide bụ ya gbara ya bụ David Mark na Rauf Aregbesola akwụkwọ ndị a n'ụlọ ikpe. Mana ka ọ dị, ya bụ ụlọ ikpe ukwu ala anyị dị n'Abuja site n'ọnụ onye rejistra ha emeela ka ọhaneze mara na agbatịkwuo na ya bụ ikpe ka ọ dịwazie n'ụbọchị echi na-abịa abịa bụ Tuzdee. Ndị uwe ojii ala anyị akatọọla ya bụ ọnụọgụgụ otu Amnesty International wepụtara ọhaneze bụ nke kwuru na egburu opekata mpe ụmụafọ Naịjirịa dị 1,100 Nigerians naanị n'ime ọnwa atọ n'ala anyị bụ Naịjirịa. Ya bụ ndị uwe ojii kọwara ya bụ ọnụọgụgụ dịka nke na-erujughị afọ. Dịka ọ na-ekwu okwu gbasara nke a, onye otimkpu ndị uwe ojii ala anyị bụ Anthony Placid kwuru n'otu Amnesty International ebughị ụzọ mee nnyocha nke ọma ma kpọtụrụ ndị uwe ojii ala anyị tupu ha ewepụta ọnụọgụgụ a. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ otu Amnesty International a na-ekwu okwu ha nọrọ na nso nso a gba ọchịchị etiti ka ha bilie buo agha megide ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị, ọkacha na mgbago ugwu ala anyị bụ nke ha kpụrụtarala isi ụmụafọ Naịjirịa dị 1,100 Nigerians naanị n'ime ọnwa atọ gara aga. Mana ka ọ dị, ndị uwe ojii ala anyị apụtala kọwa ọnụọgụgụ a otu Amnesty International wepụtara ọhaneze dịka nke na-erujughị afọ ma bụrụkwa nke ewepụtara iji mahie ọhaneze ihu. Mba China agọrọla ụkwụ n'aka ha n'ebubo ahụ eboro ha na ọ bụ ha na-ebugara mba Iran ngwa ọgụ. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na onye isi ala mba Amerịka bụ Donald Trump ejirila maka nke a dọọ mba China aka na ntị ma yie egwu imenyụ ha anya ma ha gaa n'ihu na-ebunye mba Iran ngwa ọgụ. Mana ka ọ dị, mba China anọrọla n'ụbọchị taa bụ Mọnde mee ka ọhaneze mara na aka ha dị ọcha na ya bụ ebubo a na-ebo ha. Anyị gbamọrọ nze ma mụọ ọzọ, o zochaala ma gbachaa. Asị ebe ọkụ nyụrụ si ụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na ndị uwe ojii steeti Ondo amalitela ime nnyocha gbasara ya bụ nwoke gburu ụmụnne ya abụọ ma gbukwuo nwa ya nwaanyị dị naanị afọ 5 na ya bụ steeti Ondo. E mekwara nke o doo gị anya na ụlọ ikpe anọrọla n'ụbọchị taa bụ Mọnde gbatịkwuo ikpe David Mark na Rauf Aregbesola.
emekwara nke ịghọta na mba China agọrọla ụkwụ n'aka ha n'ebubo ahụ a na-ebo ha ibunye mba Iran ngwa ọgụ. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngara mee ka ghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị n'oge na-adịghị anya. Mụ na nwaada Clara Nwokeọcha ga-alọghachi n'ike na ebube ịbịa lee ya bụ ụdara anyị tanyere eze, razie ya ka ọ dị dadarara, nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị.